You already know my name. Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I bịara nka m menye gị update gbasara ọdịnala Restoration Evangelical Mission. Ọdịnala Restoration Evangelical Mission bụ an arm, evangelization arm of Igbo spirituality. Our headquarters is in Oraifite. Our mission is to propagate the gospel. Ịkọwalụ ndị mmadụ ihe bụ Igbo spirituality and what they will do in order to become a good adherent. Na-enye aka na mgbaziri yala evangelization. Currently, we are using many social platforms like Ezeoku TV. We have our radio ministrations. Nwere ike isonyere anyị na the Flow FM dị n'Ụmụahịa. Nwere ike 94.9. Nwere ike isonyekwara anyị na Ijele FM dị n'Oraifite 93.1. Ijele FM ị ga-esonyere anyị ụbọchị Thursday by 8 o'clock p.m. or isonyere anyị na Flow FM dị n'Ụmụahịa ị ga-esonyere anyị ụbọchị Tuesday by 8:30 p.m. Anyị na-achọkwazi ọ bụrụ na onwere radio station dị very powerful ga-anọ within the Enugu axis ga-enwe ike reach to Kogi, Benue, and some part of and the Ebonyi. One radio station in the powerful that can go all this far. Imeka Imal, the chat number, my WhatsApp number. Our mission is to cover all Igbo speaking communities and towns. That is our mission. Now, can I go on them, but here we have to the Nanabo as an evangelical arm of Igbo spirituality and Igbo consciousness. Onya behind them. Of course, Yemaku, Aiwa, no social media. Yes. Ihe nwetakwazi ihe gbasara mgbasa ozi anyị na ọdịnala Restoration Evangelical Mission anyị nwere page. Isonyere anyị ma ọkwa anyị na-esonyere m nwa bụ the founder Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. Then nke ọzọ na-achọ ka nkọwala gị bụ na ọ bụkwa ndị chọrọ for physical visitation. Yes, I'm always available to counsel you, to advise you, to pray for you, and give you all the support I'm supposed to give you, both physical and spiritual support. A man was Friday, every Friday. My session starts by 10 a.m. to 2 p.m. Then after the counseling, I am considering the workers called ones. They get good then you never free. You can just got an opportunity to our altar, white altar to pray. I go see him again. Better get onye no. You want to open again, make it take the Randwas, Firo and Kere woman, or no hope are lost. No. Oh, you could see o nwere ndị ọnọdụ ha ka njọ karịa ọnọdụ gị mana today they are smiling ma ọ bụrụ na ikwele man is at take of his own problem, so you lose na hope. Create a time to visit. You can see WhatsApp me for direction na ọ bụrụ na ị chọrọ ịbịa. Ọ bụkwa nnọọ ị chọrọ counseling online, you still contact me na WhatsApp number. Then remains echefuna na ọ bụrụ na ị chọrọ ịbịa na Fridays between 10 a.m. to 2 p.m. My WhatsApp number remains 08057837672. You can feel on your screen. Kachukwu oke pụrụ ime ihe niile gozie unu. Mee ka ọnọdụ unu ka mma. Bido ugbu a ruo mgbe niile ebi ebi.
ya gazie, udo dịrị unu.